ụmụ ibe anyị ekene unu ndị ndozi ọdịnala nwanne unu nwoke nọ nso ekene unu n'ụbọchị nke taa na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo na anyị na-ekene orie na-eke na afọ na-eke na nkwọ anyị si udo dịrị unu ndị ndozi ọdịnala ndị kwere n'ihe otu kwuru ebe ọ bụla ha nọwụ ndị ndozi ọdịnala udo ga-adịrị ha n'ọha ọ bụ ndị aghọtara aghọta n'ọha ọ bụ ndị wepụtara si na ọha nwa ga-eme ihe dịara ndị Igbo na kịta maka na every generation ịma na ọkụma na-agwa na ihe all the time ndị mmadụ anaghị aghọta what you see is an illusion. Ọ bụrụ ezigbo ọ bụrụ eziokwu ọ asị ka ọ every generation ọbụla enwere something ga-eme because all cycle ka a na-agba. We are running, life is a cycle. So ndozi ọdịnala bụ only that route to Igbo resurrection. Onye si na asị onye ahụ anaghị afụ ụzọ, o kpuru isi eke. Onye ọbụla daụtụrụ ya kpuru isi eke, he or she is blind, ọ naghị afụ ụzọ. Ka m gwa unu something, listen very carefully. Ndị Africa, just West Africa, just to West, even just come, let's say Nigeria. In Nigeria, everybody is enemy of everybody. Na-ege ntị o. Ndị Bini si na ha si Egypt wee bịa. Ndị Bini. Ndị Ijo si na ha si Egypt wee bịa. Ndị Igala si na ha si Egypt wee bịa. Ndị Yoruba si na ha si Egypt wee bịa. Ndị Igbo si na ha si Egypt na Israel wee bịa. But these people cannot live together. Yeah, we believe. Everybody want to go to Egypt, but what about you live in your house? You are not brothers and sisters, but how come you come from one place, from Egypt? Everybody, how come everybody came from Egypt, but we cannot be to, even America, black Americans is in Egypt, but how on Africa they have see from Igbo, but has Egypt where ngwuru na ndị isi ojii amara ihu na asị na asị. Egypt anaghịzi eme exist. Arab akọnka go Egypt, Arab ewere go Egypt. Egypt is no more. Egypt you saw then is no more. But ndị ojii ka nọkwasị ha si Egypt bịa. Go here na agwụnụ because I have done my own research. Go and do your own research. Onye Bini na-akpọ God Osa n'ọba. Osa n'ọba ọgwụkwa ha Osa n'ọbụwa because ha ịma na ihe mere anyị mekwere ha si Osa n'ọbụwa mana ọkwa Osa n'ọba. Osa n'ọba ọkwa Osa na ọba. Gịnị wa Osa? Osa ọkwa supreme. Ụnụ mana Osa na-ebi n'elu na ụnụ ịma na o nwere ife a na-eforo anya na-asị nne tụụdọ ananta bere kumbebe, nne tụụdọ ananta bere kumbebe. Tụọ Osa nọ n'elu, mbe nọ n'anị. Mgbe aha ụganị dara n'obodo ụmụ anụmanụ, mbe wee were nne wee jezo n'elu. So always Osa na-ebi n'elu, uze na-ebi n'anị. Onwe nke na-akpọ uze, nke ahụ ị na-afụ na ya dị na village, ọ bụghị Osa, ọ uze. So uze na-ebi n'anị, Osa na-ebi n'elu. That is eze na ọba. Ihe ha na-ekwu maka ya. Ị gaa na Benin ị ga-afụ na enwe ndị na-aza ọbaze. Onwe ndị na-aza ọbaze na Edo. Now the only reason why ndị Bini ji akpọrọ ọba Bini isi anị bụ because they worship idol. Because ọba is aba, is law, the gate to heaven, is a rule. But ha nwa bụ ndị gara na Jericho si na this mountain dị too much, na ndị giant na ebe ahụ they will not enter. Ha nọ ebe ahụ febe ihe apịrị. That's why if you go to Benin land, ha na-akpọrọ ọba isi anị. Ihe m na-agwa gị ngwasịa gị, go and do your own research. Ndị ọbụla nwere ọba as their own leader, go and watch them, then bow to that ọba. Ihe m na-agwa unu with simple truth. You got to go because ihe njagbu na you know onye found that state, that city you call Edo state, because onwere ihe na-akpọ Benin.
ịghọtago because onye nwe ha na-akpọ Benin ụnụ agaghị na-eme mistake edere bin edere beni asị na ọ dị na Benin Republic na-agụghị ịghọtago ihe e nwere bịa bụ edo gịnị bụ edo edo bụ edo gịnị bụ edo shade na go and look the Benin ancient Benin Empire and go and look the Uruk Empire. All those things are images. Go and see them. I will post them later in Facebook. Ị ga-afụ the Benin Empire. If we are not entrance, you see the house. If we are not this thing entrance, then you go and look the Uruk in Iraq. Ị ga-afụ ya no entrance, the same thing. So about the place those things say. Ihe kwesịrị ịma what the symbolism of this thing, because life is one everywhere. Ihe m na-achọ ime ka ndị be anyị mara bụ na ndị isi ojii dara iberibe. Ifu Benin man ga-asị gị na ya si Egypt wee bịa, Igbo man sị gị na ya si Egypt wee bịa, Yoruba man sị gị na ya si Egypt wee bịa. Ọkwadị mmadụ nwụrụ ha na Egypt ahụ. So onye ahụ anaghị agwa ha na ọnụ bụ nwanne. So why everybody na-agba na Egypt hapụzie? What about the house we live? What happened to the house? Onye founduru Edo State wu Ibuzo founded Edo State. Who born Ibuzo? Oshimiri born Ibuzo. Onye ngo onye founded Edo State. You got that? Mana a ga-asị unu na ọwụ opposite na ndị Ibuzo ọ ndị Kwale ọ ndị ha si Edo wee bịa. Nsogbu adịghị. That case will for another day. Ọ bụrụ ihe anyị bịara ebe ata. Mana ihe m ji wee metụ okwu aka bụ ka ndị be anyị mara na ihe anyị bịara ebe a bụ ihe edunyere anyị edunye. Anyị just will bido this thing mebe ya. Anyị just will bido emebi ya. Mana ụnụ mana ihe na-eme ndị isi ojii n'ụwa that the same thing na-eme ha before ka na-emekwa ha. Ịma ihe oji pụtara? Oji pụtara so. That's why nna gị ji wee were ji aha ekere n'ọba. Ihe eji wee kee ji aha n'ọba bụ maka unrefined state. Unrefined state. Everything ọbụla no unrefined state is dangerous society. That's why eji wee kee n'ọba mgbe a na-ewepụta ya from ọba ahụ mgbe a ga-eme refine. So mgbe a ga-eri eri mgbe ọ ga-adị due for it, because iri something is just to make it light, to transform something into light. Or you have eating. That's why you crush it before you eat. And irizie ọba to their original state. You gotta go. So ngwa na onwe gị will don't step to those food in eri. They pass through you to purify. You just purify them. That's why you go already jiaha kee n'ọba. Kini ọba? Ọba ha the same thing m gwara unu about Benin ọba or Yoruba ọba. Door step. Ọ ihe aba pụtara. You gotta go. So until ndị isi ojii apụta from iberibe, because life abụrụ about Messi, all those things are social engineering. You gotta go. O nwere ihe ọ bụ. It's nothing but social engineering. Ihe ọ sọkwara mmadụ gwa gị n'ụwa is only you that can free yourself. Even though you live in America is most powerful world on earth today is America. But ndị ojii nọkwa na America na complain. So that's to show you about whether you have a better state. Even if you have a state on our own now today, empire state, people will still complain. Because here na chekwa individually you are the savior to your soul. Pump and play. Ihe ọsọ kwara anyị gwa gị ọ bụ ngwa ka ọ depend to accept or to follow. I never deviate from one single minute. That's why I just fulfill his promises. Everything about salvation is about focus, so that you don't distract. Enwere osisi anyị na-akpa afara na baị. Osisi a na-adị ka nkwụ. Ọ na-adị ka nkwụ, ọ naghị enwe mpalaka. Also crown ka ọ na-enwe eji wee sị gị na ihe niile zuru oke n'ụlọ nna gị. Every information is in that crown. You don't need to go all those places ị na-aga. Ebe ahụ ị na-aga, you don't need them. All those information in one thing, ọ nọ na the crown. Because the Igbo, the reason why we created Igbo, ọ bụrụ na gee ntị ọfụma, the language ị na-asụ, ị naghị asụta ya ọfụma. Like ụgbọ mmiri kịta, ụgbọ mmiri unu na-afụ bụ ụgbọ nke eji aka akpa. Nke eji aka akpa ọ ya bụ ụgbọ. Igbo bụ nke esi na anị epushu. That means the sheep bụ Igbo. Ọ ya bụ Igbo. The sheep bụ Igbo. Ọ ya bụ Igbo. Because if una sheep bụ house of its own, all saved
something that you stay inside, you become secured of the ocean, because life is like ocean. You got to go. Ocean bụ ebe ebili mmiri na-eme, ebe mmiri na-emuvu. So ịnọdụ n'ime a ship, ịdị save n'ime ụgbọ ahụ. You got to go. So ka mbechi yakwa n'azụ ụmụazụ m,